nkume nwoke ọma dị mma ọnụ na-ekwuru ndị Igbo you are highly welcome. Ihe nji wee kpọọ gị bụ maka nnukwu mmemme anyị bụ ndị Igbo Community na Calabar ICC na-akwado. Nke a bụ just a small view ka ifu ka anyị si wee na-akwado ya bụ mmemme. Ifuru ya na date on 10th of December kwa na-afịa. Ngwa n'ime ka ịgwa ndị Igbo. Nwanne mmadụ enweghị issue, just consider it done, sir. Ofe ihe ga-emere m obodo were m ụbọchị m ga-anwụ that day ya na ofe onugbu m ga-eri ime ha nere m ihe dị ahụ nsogbu adịrọzi. Egwu atụna gị maka nke ahụ maka na anyị bụ ndị Igbo Community na Calabar kwadoro ọfụma. Ọ ya bụ na okwu agwụgo no wahala ka m jekwadowe tomorrow morning ka m gaa na studio gagwa ndị Igbo niile maka nnukwu mmemme ndị Igbo Community Calabar na-akwado. Ngwanụ ka ọ dị nwanne m. Igbo mmanụ asị m dododo nke onye chiri ya jisi ike wee zeru ọ ka bụkwa nwanne unu nwoke nkume nwoke ọma dị mma na-ekwu otu kwuru onwe ya nke a kpọrọ Igbo Community Calabar ICC nwere nnukwu mmemme ha na-akwado bụ nke ha kpọrọ Igbo Cultural Day Award Giving and Iriji Ceremony. Ụmụ Igbo ọ ga na-akpọta na Management Development Institute, Mary's Nelson Avenue, Calabar. Chairman of the occasion, Honorable Sir Chukwuemeka Egwonwu KSM Ochubaradikoya 2 of our CEO and MD AC Peterson Nigeria Limited. Special guest of honor, His Excellency Senator Professor Ben Ayade KSGI, Executive Governor Cross River State. Guest of honor, Chief Dr. Innocent Chukwuma, Managing Director Innocent Motors. Sir Engineer Dr. Daniel Chukwudozie Akudo 1 of Okeja, Chairman Dozie Oil. Ambassador Captain Uduma Ezra, Chairman UD King Oil and Gas Limited. Sir Dr. Ike Chukwukwe, Managing Director Hagis Suits. Royal Father of the Day, His Royal Highness Eze Sir E.A. Ezenweni KSS KSM JP Ezigbo Cross River State. Mother of the Day, Honorable Dr. Becca Edu, National Women Leader, All Progressive Congress APC. Host, Barrister Kingsley O. Kanu, the President General, Igbo Community Calabar. Sir Chief Kenneth Opaleke, KSM, Chairman, Central Planning Committee. Dr. Ekene Odenka, KSM, Secretary, Central Planning Committee. Ụbọchị a ga-eme ya wu mmemme bụ ọnwa Disemba nọ n'ime ya gbana mkpụrụ abalị 10 12 noon. Ụmụ Igbo, ozi a si n'aka nwanne anyị nwoke bụ Mr. Emmanuel Onwe Onowu. Igbo bụ Igbo, ka emesịa nụ. Ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe